Me as I dey, I never fuck ashawo. Bobo as a king, I never suck ashawo. You can swear to God I never touch ashawo. Olo, as a king, I never fuck ashawo. Is it not better you stop to dey look around on my waist because me I never touch ashawo. Ọrịmma, for my good health I never fuck ashawo. As a king jụọ ese ndị mmadụ I never fuck ashawo. Ị na ha eme na-eme na onwe ihe na a na-agwa gị ede anụ ihe nna ha agwa gị ede eme ka ọ ede anụ ịma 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 mgbara ọsọ nawa na ee ị nọ na-akwụgharị na Naijiria na-awụgharị na village now na-eme ịmakwa ndị anyị bụ makwa ndị anyị bụ fine boy, fine boy, ee abroad, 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 we are away boys, away boys, ọdịshi ọdịshi ee ịmakwa ndị anyị bụ makwa ndị anyị bụ money dey, money dey, money dey bank, money dey bank now. Imegide ya now ị na-alagharị ndị mmadụ without condom, na-alagharị ụmụaka mmadụ, na-atụgharị ndị mmadụ ime na Disemba, na-ebugharị ndị mmadụ ọya ọya ibu wee bata from outside country. Ị na-ebunye gị ụmụaka mmadụ na village na na-eme big boy, big boy. Imegide ya ịla nwa native doctor, ịla nwa onye dibịa. Hey, ihe ọ ga-eme gị ema like ihe onye dibịa ga-eme gị ma ọ ịla ụmụaka ụmụaka ọgbanja ụmụaka ụmụaka bụcha ụchụ na-akwụgharị ebunye gị bad luck. Ị na back to your country, na na back to your destination or nata back to maybe Lagos or ndị anọchi Enugu. Ị na back to your base now, business ga-ada, ịtụ ọrụ ọma nkwụ ụgwọ ghọta ị ga-alụcha ọrụ promotion ama ndị because ịlaga onye bụ ụchụ ghọta ị na-alagharị na-alagheri na-alagheri ịma nkwụsị ihe na-alagheri this period a ka ị kpakọọ onwe gị ọnụ banye 2022. Ị na-alagheri na-alagheri nna agwa gị ma nnụ ma ndị a na-ala without condom onye ọnwụ na-afọ ala ya ọnwụ na-afọ ala ndị you must lie, you must lie anyhow ọ dị, you must lie ihu onye ọnwụ na-ela ịla onye bụ ụchụ now ya na-esiri gị ike na ịnata na ị na-achọ onye ga-enye gị 1000 naira ka i wee gboo mkpa. Nne enwe m emergency, nyegoro m 200 naira maka ịlaga onye bụ ụchụ now. Landlord achụọ gị n'ụgwọ ụlọ ịghọta ị na-achọ ego ticket iji anachi back to your country. Ihe niile awa onye bụ ụchụ ka ịla so alasịna alasịna nwoke m alasịna gaa na mmiri gị gaa sachapụ ndị lara ala because ihe ụlọ dị too much everywhere niile pụtara ọ na-alakasị na ndị na-ele condom nwe ndị na-ego ha condom ee ịbịara village nke nwere nwe condom asị ọ dịkwa ego ebe ya ego nwanyị ji ebe gasị na onwe ndị na-ego ihe niile na-abata na onwe nke na alasị na nwoke na-ala iri too much ala onye mmiri la nwa mmịwọta na mmịwọta eme gị ife ịla nwa onye dibịa obunye gị ibi ịla nwa alụsị ụmụ ikpu arịza bụrụ alụsị efi ọma gị mma na anyị rush ya ala inwe nsogbu. Stop fucking, stop fucking too much, all these fucking nigga fucking girls.